unu n'anya ada m nwaanyị bụ Adaobi ọ na-ekuzi ofe ahụ ka anyị bido paakị anya. Unu n'anya unu fụ ka ọ na-eku ya one after the other ka m emechaa elebelu ọnya na akwụkwọ ejiga elebelu ya elebelu ọnya witi akwụkwọ ifuru akwụkwọ ọkịta ịdọkata ya gọm dị ya ịmadochiche enyi ilebelu ọnya so that ka ịmara ihe isiri maka anyị siri ofe akwụ sie onugbu sie ọra sie egwusi ọ bụrụ na ilebelụrụ ya yara amakwa ihe imere eme ọnyanwa ijezi ibulu ihe na friza iweta nke a ịdọba iweta nke ịdọba ọ na-egbu gị oge so for easy way ya na organize. Unu n'anya Adaobi nwa m okuchego ofe na-enye o dechelie onugbu o delie onye awa ji aka ya dechie enyi onugbu ifuru ka o si dee enyi onugbu o dechelie dechie enyi so anyị adọnyebezie na friza na ebe ọbụla ị nọ kụzielu nwa gị ka esi esi nri ndị Igbo. Ada m elebezichego ofe ahụ wee dọnyekwa ya na friza. Biko na ịmụta nwa bụ onye afọ Igbo kụzielie nri ndị Igbo ka nke anyị gara ifu na mba nke anyị na-efukwa nwere ekwene ka o fuo. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetela unu ozi ọma nyere anyị akara ịfụnanya ma kesakwanụ. Ndeewono.